Ọla mmadụ, ekene m unu. Ee, anyị abịakwana ọzọ. Ọ mụ bụ eze nwaanyị mmiri. Taa na-ebu nkwọ ma bịakwa sị na nkwọ ya adịla onye ọbụla na mma. Ebe ọbụla onye ọbụla ya eti aka tụ ụbọchị taata, ọ ya adịla ya na mma. Ọla nwoke, ọla nwaanyị, ọ ya adịla unu na mma. Ee, a sị na taa bụ nkwọ, na onwe ebe anyị emetụ aka. Taa bụ nkwọ, bụ nnekwu ụbọchị. Anyị asị ka anyị metụ aka n'ife a na-akpọ ọgbanje. Asị na onye nwa bụ ọgbanje. Ọgbanje bụ onye bịara ụwa wee nwụrụ, wee bịakwasị ụwa ọzọ. O nwere ndị na-abịa 7 times, o nwere ndị na-abịa 5 times, o nwere ndị na-abịa 3 times, ụbọchị 3, o nwere ndị na-abịa 4, o nwere ndị na-abịa 5. Ọgbanje bụ, o nwere ike ọ bụrụ na mgbe nne yi na-achọ nwa na imesiri ya ike, o wee ike o jee ebe na mmiri, ruo na mmiri, ọyọva ndị mmiri sọbaba, biko banye nwa. Onye egburu oge nne ya dị ime, ọ dị ime avụ nnụ. Kedu ebe isi bi ụwa? Ọkwa na mmiri a. Onye a bụ ọgbanje. O nwere onye nọ n'ụwa a ya ekwunwe ebe o si bi ụwa. Ife ọgbanje na-akọ ọsụgasị bụ, o nwere ike ịnọdụ, ọ dị ka onwe nọ n'akụkụ, ịnọdụ ọdụ dị ka onwe nọ n'akụkụ. O nwere ike ịnọdụ, ị na-afụta onwe ya na ụjọ na-atụ ya. Ị na-afụta onwe ya na ụjọ na-atụ ya. Ọwa bụ ọgbanje. Ụmụ ọgbanje gị bụ ife na-abịa, ife niile a mgbe ahụ na-enyegasị gị nsogbu. So na gị bụ nwata nwaanyị, gị bụ nwata nwoke, kwesịrị ime gịnị? Isetụlụ ụmụ ọgbanje gị. Ọgbanje na-eme nwaanyị, o nwere ike gị bụ nwata nwaanyị eje ije dị 5 years, 6 years, 7 years, ịmụrụ nwa, ị na-asị na nwa na-esili ya ike, na nwa na-abịa ya alụ, maọbụ ị na-avụta na mmadụ mee. Nwanne m nwaanyị, nwanne m nwoke, mmadụ emelọ gị o ebe ịkatala onwe gị. Ọgbanje na-eme nwaanyị na ọ ya amụrụ nwa. Ọgbanje na-eme nwaanyị, ụfọdụ na-agabado ime va mụọ nwa bụ esi ebe a nwụrụ. Ọ na ụfọdụ ọ na-alapụ va va mụsịa nwa, onye abụ eli ọzọ aka ụmụaka ya, onye abụ anwụrụ. Ụfọdụ na-aga ọ dị ime mbụ, ọ dị ime, ọ na-enwe miscarriage, nwa abụọ na-apụ. Ọ dị ime, nwa na-apụ. Ọ dị ime, nwa na-apụ. Ife ya naanị bụ na ọ na-enwe miscarriage. Ọ ife niile a bụ ọgbanje ya. Na onye ọbụla kwesịrị ime gịnị? Isetụlụ ndị ya na ya iwe bịa ụwa, na ọ ya kọwanwụlọ ebe o si bịa ụwa, ọ ya kọwanwụlọ ife ọkata wee bịaba ya bụ ụwa.